Man? Are you mad? Hello, sir. Hello, sir. Ka ewe. Good afternoon. Oh, Mumu, not too much. Ọsankwa, ọsankwa. Ka ihe ụkwanụ? Eh? Ka ihe ọ bụ? What Ka ị type na-esoro of m? work do you want me to do? Hey. Doctor, engineer. Ọkwa ike, ọkwa ike butere ọtụ isi ọwụwa. Esoro m, ọ God na-asọ have ọkwa mercy ike upon butere us. gị n'isi ọwụwa. What do you mean by that? Na ukwu gị a. Why are you following me? Ukwu gị a ga-abakwa na machine. Ọ na-akụ nsị akparị mmadụ. Ọ na-akụ nsị. You don't know your elder. Eh? Yes. Eda. You don't know your elder. Eda elu ukwe na nke a nwa. Nke a kwa ọsankwa. Ọ Ọsankwa. ọ dị ka ị na-apụ mmemme. Yes, sir. Don't you ever follow me Look at my again. face. Like I could have killed a lot of people. Ike butere ọtụ isi.